Ndewonu Igbo ndị ọma ndị nke m kedu ka unu mere? Hello my amazing Igbo language learners, how are you all doing? Our Igbo word for today is the word enyi. Okwu Igbo nke taa bụ enyi. Enyi. Ọ dị mfe ọkwa ya? Yes, ama m, ọ dị mfe. Enyi n'asụsụ bekee pụtara friend, friend, enyi, friend. N'iji enyi ime ihe ọmụmaatụ maọbụ ime ahịrịokwu, enyi Chioma bụ nwanne m. Enyi Chioma bụ nwanne m, which means Chioma's friend is my sibling. Chioma's friend is my sibling. Now it's your turn to use enyi to make a sentence in the comment section. I know you've learned something new today. Please don't forget to like, share, and subscribe. And also practice your Igbo language. That is the best way to also learn. Ka emesịa.